You like? Otodini Jesu. Tata bụ ụka nke mmiri Chukwu nke onye nwe anyị afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, ezinụlọ ụfọdụ na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke, odudu ya na nchekwaba ya n'isi ezinụlọ ha niile. Tony na ịma ike bodu na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya, odudu ya na amara ya n'isi ezinụlọ ha niile, ọkachasị n'isi Tony na ịma ike bodu ndị nke na-elote ọgụ arọ na 18 ha ji wee bụrụ di na nwunye. Ndị Iwenetines Prayer Group na-ayọ maka mkpụrụ obi Teresa Nwosu, Reginald Eze na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Angela Ụba, Jude na Linda Mmụọjekwu na-ayọ maka mkpụrụ obi Agatha Mmụọkebe, Ịma Ikebodo na-ayọ maka mkpụrụ obi Victoria Okeke, onye nke nwụrụ nwanne nya. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtalụ nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Fada Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ n'ukwe. Bịanụ n'ụlọ nsọ ka anyị tonu Chukwu, ka anyị tonu Chukwu anyị, ka anyị jee too ya, onye kere ụwa niile, ka anyị jee too ya. Otodiri Jesu na ndụ ebe ebe n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dị n'unu niile dịkwazịrị gị. Ụmụnne na Kristi, anyị gbakọkwa ọzọ n'ụka nke anyị na-aka n'ilo na ọtụtụ ihe so ya nụ, ma idozi microphone, ma moto na-agbafere, ma plane na-agafe, ihe ndị anyị na-egbocha ihe so ya na ọbụmasị anyị n'aka n'ilo. Mana anyị na-enye Chineke ekene na anyị nwekwara ike ịgbakọ ọzọ n'ụbọchị tata wee fee ya ofufe. Agbapụtagoro anyị ndị na-anyị ebere anyị n'ụzọ pụrụ iche, ngwa na ka anyị tiezie mba anyị ndị ọzọ ga na mmasị nke ụbọchị tata. Anyị na-ele olili mmiri Chukwu nke onye nwe anyị, na-elikwa olili maka mmiri Chukwu nke emere anyị niile, iji kwadozi onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia, ka ya na mgbaghalụ na nchekwaba nke Chineke. Meere anyị ebere biko onye nwe anyị, n'ihi na anyị emehiela gị.
gosi anyị ebere gị onye nwe anyị, nyekwu anyị nzọpụta gị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu n'ụwa, udo dịrị ndị mmadụ dị ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị ezebụlụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị, osebụrụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwere anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-egbochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Onye na-egbochapụ njọ nke ụwa, nara ahịhịa anyị, onye nọ n'aka nri nna, mere anyị ebere. Sọ gị dị asọ, sọ gị bụ dị nwenụ, sọ gị o Jesu Kristi kacha dị elu. Nyere mmụọ nsọ na ebube nke Chukwu nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile dị ebighị ebi, mgbe mmụọ nsọ dakwasịrị Jesu n'oge a na-eme ya mmiri Chukwu n'osimiri nke Jọdan, i gosiri anyị na Jesu bụ nwa gị, onye ihe ya na-amasị gị. Biko mee ka anyị bụ ndị iji mere ụmụ, ndị a mụrụ site na mmiri na mmụọ nsọ, na-akwụdosi ike n'oku nke ịgbara anyị. Mekwa ka anyị jikọọ ọnụ na-ebi ndụ na-amasị gị. Anyị na-arịọ gị ihe ndị a site dịkwa na Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị, ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee nwaodibo m, onye weliri aka enu, ọ bụ onye m họtara ahọta, onye ihe ya na-atọ m ụtọ n'obi. Enyere anya mmụọ m ka o wetara mba niile ikpe nkwụmọtọ. Ọ gaghị eweli olu ya elu ma ọ bụ tie mkpu. Nke ọ na-eme ka anụ olu ya n'ama. Ọ gaghị agbaji amị agbajitụrụ agbaji. Ọ gaghịkwa emenụ ire ọkụ na-emebubebe. Ọ ga-eguzosi ike n'ime ka ikpe nkwụmọtọ pụta ìhè. Ọ gaghị enwe obi abụọ. Agaghị emeri ya ruo mgbe ikpe nkwụmọtọ ga-eguzoro n'elu ụwa, n'ihi na mba niile na-eche iwu ya. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na azịza ya, ihe anyị ga-aza bụ: onye nwe anyị ga-eji udo gọzie ndị nke ya. Azịza. Unu bụ ụmụ Chineke, nyenụ dị nwenụ otito na ike. Nyenụ dị nwenụ otito kwesịrị aha ya. Sekpuoronụ dị nwenụ n'ebe ya dị nsọ. Azịza. Onye nwe anyị ga-eji udo gọzie ndị nke ya. Ọnụ nke dị nwenụ na-ada ụda n'elu mmiri.
onu nke dị nwenụ na-ada ụda n'elu nnukwu osimiri. Onu nke dị nwenụ jupụtara n'ike. Onu nke dị nwenụ dị nnukwu ebube. Azịza: onye nwe anyị ga-eji udo gọzie ndị nke ya. Chineke dị ebube na-agba ka egbe n'igwe. Ebe ya dị nsọ, mmadụ niile na-eti mkpu na-asị, otito onye nwe anyị nọ n'oche eze ya n'elu mmiri. Onye nwe anyị nọ n'ugwu eze ya ruo mgbe ebighị ebi ebighị ebi. Azịza: onye nwe anyị ga-eji udo gọzie ndị nke ya. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Pita wee bido okwuchukwu ya sị, ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya, kama na mba ọbụla onye ọbụla kwụbara aka ya ọtọ na-atụkwara ya egwu ka ọ na-anabata nke ọma. Ọ bụ ezie na Chineke zitere ụmụ Izrel okwu ya, ọ bụkwa ha ka e wetara ozi ọma nke udo site n'ọnụ Jesu Kristi. Ma Jesu Kristi bụ onye nwe mmadụ niile. Eleghị anya, unu anụla ihe ukwu ahụ merenụ na Judia na nso nso a. Ọ bụ maka Jesu onye Nazaret, onye Chineke jiri mmụọ nsọ na ike chie echichi, n'otu o si bido na Galili mgbe Jọn kwuchara okwu Chukwu maka mmiri Chukwu. N'ihi na Chineke nọnyere Jesu, o jegharịrị na-eme mma na-agwọ ndị niile danyere n'ike nke ekwensu. Okwu nke osebụrụ ụwa. Hallelujah, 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 hallelujah. Eluigwe meghere, ewee nụ ka ọnụ nke nna kwuru sị, onye a bụ nwa m hụrụ n'anya, geenụ ya ntị. Hallelujah, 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 hallelujah. Onye nwe anyị nọnye n'ụlọ. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Mark dere. Tito dere gị dị nwe n'anyị. Mgbe Jọn na-ekwu okwu Chukwu, o kwuru sị, onye ka m ike na-abịa n'azụ m, onye m na-ekwesịghị ọbụna ihulata ala tọpụ elili akpụkpọ ụkwụ ya. Eji m mmiri ebe ụlọ mmiri Chukwu, ma ọ ga-eji mmụọ nsọ eme ụlọ mmiri Chukwu. N'oge ahụ, Jesu siri na Nazaret nke dị n'ala Galili wee bịa. Jọn na-eme ya mmiri Chukwu
n'osimiri Jọdan. Ma mgbe Josef si na mmiri na-apụta, ọ hụrụ ka eluigwe tiwara abụọ, bịakwa hụ mmụọ nsọ ka ọ na-agbadata dakwasị ya n'isi n'ụdị ndụ. Olu wee si n'eluigwe kwuo sị, ị bụ nwa m hụrụ n'anya, ihe gị na-amasị m. Ozi ọma nke ose bụ ụwa, otuto dịrị gị Kristi, ka anyị si ozi ọma nke anyị nweta mgbaghara nke njọ. Amen. Amen. Taa ka ụbọchị mmiri Chukwu nke Kristi, bụrụkwa ụbọchị mmiri Chukwu nke anyị. Tata bụkwazi ụbọchị na-eweta emume Krismas n'isi ngwụcha. Ọ dị mma ka anyị jụọ onwe anyị tata wee tụlee onwe anyị maka mmiri Chukwu nke e mere anyị, maka mmiri Chukwu nke anyị natara. Kee ka anyị si ebipụta ndụ dịka ndị Kristi. Anyị mara mmiri Chukwu bụ mmalite nke ndụ okwukwe, mmalite nke ndụ okwukwe. Emesịa anyị Chukwu, ọ bụ eziokwu na anyị na anyị Chukwu elu ọtụtụ ndị anyị Chukwu mgbe anyị pere mpe. Ekute anyị n'ụlọ ụka chee n'iru Chineke, ewere tinye anyị mmiri Chukwu site n'okwukwe nke nne na nna anyị na ndị na-azụlite anyị, anyị wee na-eto na ya bụ okwukwe. Anyị ekute anyị n'ụlọ ụka, anyị wee na-eso na-efe Chineke n'ụlọ nsọ. Ọ bụ eziokwu na mgbe anyị pere mpe nwere ike anyị anaghị anụ ihe a na-ekwu ma anyị aghọtabeghị ihe a na-ekwu, ma na-ekute anyị n'ụlọ ụka anyị na-eto. Mgbe anyị dị ka afọ 8 afọ 9 naanị, anyị bịakwa n'ụlọ ụka mee gịnị? Jee katikizim, ịnata olili izizi. Orukwa na nke ịkwụ aka n'isi, anyị mee gịnị? Anyị jekwa nke ịkwụ aka n'isi. Anyị wee na-eto na ya nwa bụ okwukwe nke anyị natara mgbe anyị mere mmiri Chukwu. Mgbe anyị na-eto na ya nwa bụ okwukwe, anyị esizi ike na-emepụta nkwa anyị kwere mgbe anyị mere mmiri Chukwu. Anyị gụrụ na katikizim na-asị anyị kedu iwu dịrị mmadụ site na baptizim o mere. Ha nchọbụ ihe anyị gụrụ na mgbe anyị jere katikizim lata olili ma ọ confirmation. Iwu dịrị mmadụ site na baptizim asị anyị na nke mbụ bụ ikwere enu na-eso nkụzi n'ime nke Jesu Kristi. Nke abụọ, iche ntị na nkụzi nke ụka. Nke ịtọ, iju ekwensu na ọrụ ya niile na otuto ya na nlafe niile. Amen. Ama na anyị kachetara ihe n'ụwa anyị gụrụ mgbe emere anọọsa oge ezi dị n'ukwu ụkwa anyị gụsịa ya,
anyị gosi ya mgba busi ya n'isi ụbọchị na-agazi na ndụ nke okwukwe anyị ji nwayọọ mme gịnị na-egosipụta ya ikwe enu na-eso nkụzi nke Jesu Kristi. Ọ ka anyị ji gbakọkwana tata wee na-efe Chineke ofufe, iche ntị na nkụzi nke ụka. O sokwa ihe ji gbakọ na bụ ụbọchị ụka ka anyị fee Chineke de na ibi ekwensu na ichiru nke Chineke ya ka anyị ji wee bịakwa ife Chineke anyị de n'ime ndụ anyị zi anyị na-ejiji ejisi ike ịgba dị nwa anyị Jesu Kristi akaebe maka na nne na nna anyị amụsị anyị nọdụ n'obere ezinụlọ anyị n'obere ezinụlọ. Nne na nna anyị amụsị anyị nọ n'obere ezinụlọ na be anyị na ndị agbata obi anyị. Abịazie mụ nwa anyị ọzọ maka na akwụkwọ nsọ kwuru na oziọma nke John chapter 3 verse 5 ọ sị bee sọnsọ ma eji mmiri na mmụọ nsọ mụ wee mmadụ ọzọ ọmabata na eze. So baptizim dị mkpa nnukwu ya nwa sakramenti izizi. Chọọchị nwere sakramenti asaa: baptism, confirmation, Eucharistic penance, extreme unction, others ndị na gịnị na matrimony. Amen. Tata ka anyị chidekwa catechism nke anyị gụrụ. So site na mmechukwu emere anyị amụmụ anyị ọzọ, anyị wee bụrụ gịnị ụmụ nke Chineke, amụnye anyị na nnukwu ọgbakọ ọnụnwa, na nnukwu ọgbakọ nke ndị kwere ekwe, community of believers, ọgbakọ nke ndị kwere ekwe. Anyị wee sonye na nnukwu otu nke ndị nọ n'ime otu ahụ dị agụta. Ndị nọ n'ime ya nwa bụ otu nke a kpọrọ ụka nke Kristi nọ na akwụkwọ nsọ si na akwụkwọ Revelation na ya fụrụ nnukwu mmadụ impossible to count. Na ya nwere akwụkwọ nke Revelation wee sị na ya fụrụ ọtụtụ mmadụ ndị agaghị agụta ndị nọ na ya bụ ugbo eze, ndị sachara ọbara fa, ndị sachara uwe fa ọcha na ọbara nke nwa atụrụ ahụ bụ Kristi. So wee mụ nwa anyị ọzọ si na mmiri na mmụọ nsọ, anyị wee banye na ndukwute otu nke bụ ndị ụka, ndị ọnụọgụgụ ha agaghị agụta ma ndị nọ n'ụwa anụnwa agba ndị nọ n'ụwa pilgrim church, ụka nke nọ na njem, ha bụ ndị ụka. Ma ndị gafegoro gara n'ụwa nke ọzọ agba ụfọdụ suffering church, ndị ka nọ na njem na-achọ ịbanye agba ha ndị na purgatory, agba ha suffering church. Abịazie kpọọ ndị ọzọ ndị nọ n'otito na aṅụrị nke eluigwe, agba ha triumphant church. Ndị nna nna anyị ha ancestors in the faith jerugoronu na ndị ka nọ na nwa obere njem, na anyị nke nọ na mgbadata ebe a wee gara agba ọsọ. Afụ na ihe a bụ nnukwu ife omimi otu nwa anyị banyere n'ime ya site na mmechukwu nke mere anyị pụta na nwa obere ezinụlọ anyị nke nne na nna anyị wee banye na ya ma bụ nnukwu otu ụka nke Kristi zuru ụwa niile ọnụ, ma ndị nọ n'ụwa ma ndị nọ n'ụwa ọzọ. Anyị banye na ya, ọ ya na mba mmiri chukwu nke mere anyị dụ, wee mụnye anyị ọkụ nke okwukwe. Anyị chite mgbe a na-eme baptizim, a na-amụta kandụl banye nwatakịrị ma onye nne na nna ma ọ bụ ndị na-amụ na baptizim, ha ejide nwatakịrị ọkụ nke okwukwe, light of Christ, ka nwatakịrị nụnwa mụrụ ọkụ nụnwa na njem niile nke ụwa, wee mụrụ ọkụ na wee mee gịnị, wee banye n'oge ikpeazụ na ya nwa bụ
ife nke ga-adị ebighị ebi. Ụmụnne na Kristi, ọkwara ya bụ ekpere anyị, ya ma bụ olileanya anyị, ka anyị jisi ike nwere ọkụ nke okwu enụnwa anyị natara ụbọchị baptizim anyị, ụbọchị emere anyị mmiri Chukwu, ka anyị mụrụ ya nwa bụ ọkụ na njem nke ụwa niile, wee mụrụ ya wee banye n'otito na aṅụrị nke eluigwe. Onye nwe anyị nọnyere ụnụ. Ekwe m n'otu Chineke na-ajị ike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, nna m tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, kpọgbuo ya n'obe n'ihi anyị oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, enie ya, o bitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri ekwu, ọ lọrọ n'eluigwe, nọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe ndị na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, enwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-eseburu na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbido ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Ụmụnne na Kristi, anyị nọ na njem nke okwukwe, gwana ka anyị were ya nwabụ okwukwe, nchekwa na ịfụnanya kọsa Chineke mba anyị gaa. Maka ndị niile etinyere mmiri Chukwu, ka anyị na-ebi n'udo, ikpe ziri ezi, ịdị n'otu, were na-agba akaebe maka ọkụ, maka oku a kpọrọ anyị n'ozi ọma. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị lụrụ anyị, maka ndị ọchịchị na ndị omebe iwu n'obodo niile dị n'ụwa, ka ha na-agba mbọ maka ikpe ziri ezi na ịkwụsị ịkpa oke nke agbụrụ onye si na ma ọ bụ otu akụ na ụba ya ha. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị lụrụ anyị, maka ndị niile agha nara akụ n'ụba ha n'iyi na mba ụwa dị iche iche, ka ha mata udo nke ga-adịgide site n'ozi ọma Kristi. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị lụrụ anyị, maka ụmụ na-eto eto ndị si n'ụzọ nke Chineke na-aga n'ụzọ mkpafu, ka ha chọta n'ime ezinụlọ Kristi ezi ndị enyi, ndị ga-akasi ha obi ma dughachi ha azụ n'ụzọ nke okwukwe. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị lụrụ anyị, maka ndị ọgbakọ okwukwe anyị, ka anyị na-ebi ndụ nke na-emejupụta nkwa anyị kwere na baptizim anyị oge niile. Maka ndị nọ n'ihe mgbu dị iche iche, ka ife nke Kristi gbaa ha ume n'ọnọdụ ha niile. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị lụrụ anyị, maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Maasị dị asọ tata, na ndị nwụrụ n'ọdachi dị iche iche, ka ife Kristi chakwasị mkpụrụ obi ha ma nyekwa ha ezumike. Anyị arịọ gị dị nwe anyị, dị nwe anyị lụrụ anyị,
ka anyị gbezie ebe n'ime obi tinye n'aka nke Chineke mba anyị ndị ọzọ ga ka chidekwazi ụmụnne anyị ndị nọ na nnukwu nsogbu dị iche iche, ndị ezinụlọ anyị, ndị arụ na-adịrọ, ikwu na ibe anyị, ndị parish anyị, ka anyị chidekwa niile wee na-ayọ ọgwụgwọ nsọ nke Chineke. Chineke jike niile dị ebighị ebi, ịgbakọgo anyị bụ ụmụ gị ọnụ n'ụbọchị tata, anyị wee zukọ n'ụlọ nsọ gị inye gị nsọpụrụ na ife gị ofufe. Biko gọzie anyị, gọzie ezinụlọ anyị, eburu anyị ụzọ, na-ebara anyị azụ, na-echekwaba anyị, ka anyị na-afụ ịdị mma gị na ngọzi gị na ndị anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Oge onyinye. nye onyinye Chineke, nye onyinye dị mma, nye onyinye Chineke, nye onyinye dị mma. Chineke kechere anyị sị ka anyị nye ya, nye onyinye Chineke, onyinye dị mma. ya kere igwe n'ala na-ejighị ihe kee ya, nye onyinye Chineke, nye onyinye dị mma. Ihe ọma niile dị n'elu ụwa si n'aka Chukwu bịa, nye onyinye Chineke, nye onyinye dị mma. Inye ya ihe dị mma, ọ ga-enyekwa gị ọzọ. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Ọrụ niile nwere ụgwọ ka n'ụwa ka n'igwe. Onyinye Chineke, nye onyinye dị mma. Anyị ebunye gị onye nwe anyị iko nke nzọpụta. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Chineke kechara anyị sị ka anyị nye ya, nye onyinye Chineke, nye onyinye dị mma. Ya kere igwe n'ụlọ na-ejighị ihe kee ya, onyinye Chineke, nye onyinye dị mma. Ihe ọma niile dị n'elu ụwa si n'aka Chukwu bịa, onyinye Chineke, nye onyinye dị mma. Inye ya ihe dị mma, ọ ga-enyekwa gị ọzọ. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Yabanụ m na nkaji anyị na-achụ ndị ga-amasị Chukwu nna jike niile nara anọ. Onye anyị nara aja n'aka gị, gbakwete n'ogbe aha ya, maka ọdịmma nke anyị n'izugbe nke nzukọ ya dị asọ. Amen. Onye nwe anyị na-eme emume na-egosi anyị Kristi dịka nwa gị, onye mere ebere kpochapụ njọ nke ụwa. Biko nala onyinye anyị, mee ka onyinye anyị bụ ndị kwere na gị ghọọrọ anyị aja nke Kristi. Arịọ nke a sị na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọ n'elu ụlọ, welite n'obi elu, ka anyị na-enye Chukwu anyị ekele. O kwesịrị eze bụrụ eziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Onye nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa atụ ụwa, n'ihi na mgbụsị otu nwa gị gosiri onwe ya n'ụdị nke mmadụ, ụdị nke anyị nwere ike ịnwụ anwụ. O jiri ife ọhụrụ nke anwụ anwụ nke ya gbaghachi anyị azụ n'ọnọdụ mbụ anyị. N'ihi nke a,
anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị nsọ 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 ose bụ ụwa Chineke nke igwe ndị agha ebube gị jupụtara n'eluigwe n'ala Hozana n'elu kasị elu ọ dị ngọzi onye bịa n'aha Onyenwe anyị Hozana n'elu kasị elu nna anyị dị nsọ ezie sagịrị dị nsọ anyị na-arịọ ka ide onye ndị a nsọ ọsọ bikwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi onye bịara tupu obi Onyenwe anyị nke o jiri aka ya were n'alụ ụlọ achịcha nye gị ekele na otito bụ onye maazị ya sị nara m nke a rie unu niile ka aba ahụ m ka a ga-eduru nye n'aka ụlọ etu agwa ka o si mee mgbe ha richara mmiri anya sị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bụrụ onye maazị ya sị nara m nke ahụ ọrịa unu niile ka bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-egbe alụ njọ na-emenụ nke a na ncheta nke m lee ezigbo nwa atụrụ ọchịcha nke ndị ọma n'eluigwe ka o si ziga ka anyị sekpu elu n'eluigwe ka o si ziga ka anyị sekpu elu ya nna na ncheta nke ọnwụ na mbete nwanwụ nke nwa gị anyị ebunyere achọ nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'elu ikwere ka anyị kwụ n'ihu gị ka anyị dị mma ikwu n'ibu na-efe gị anyị ji ma na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ na cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie pope anyị bụ Francis na Archbishop anyị bụ Jose na ndị ofe ọta gị niile chetakwa ụmụnne anyị ndị jide okwukwe gaa n'ezumike nke ọnwụ gbabata ha na ndị ọzọ nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro ebe mmadụ dị ngọzi n'ike Chukwu Josef dị nsọ di ya ndị apọstụl Eugene dị nsọ na ndị nsọ gị niile dị mere uche gị n'ụwa weketa ndụ ebe ka anyị sokwa ha na-eto gị n'ebe gị ebube site na Jesu Kristi nwa gị ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile amen ụmụnna ka anyị were ebele eme nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na anyị na-amaghị n'igwe todoro aha gị ka ọchị gị bịa ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe nye anyị tata nri nke ụbọchị anyị gbaala anyị mmehie anyị ga ka anyị si gbara ndị mehiere anyị ekwela ka anyị kwe na-aranye ma zọpụta anyị n'ajọ ihe zọpụta anyị na ya gị esi ebe ụwa n'ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị si n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị wee gbana ha nsogbu niile were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi n'ihi na ọchị bụ nke gị ike na otuto ebe onye nwe anyị Jesu Kristi gwa ndị apọstụl gị udo ka m na-ahapụ ụlọ udo nke m ka m na-enye ụlọ elekwala anya na njọ anyị kama lekwasị anya na nkwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ dị ndụ na-achị ebe amen udo nke osiri ụwa dịrị unu mgbe niile dịkwala gị feela nwanne gị aka maka ekele nke udo na ifere nke Kristi nwa atụrụ nke Chineke nwa atụrụ nke Chineke onye
chapụ njọ nke ụwa. Mere anyị ebere, nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu na onye kpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Dị iwenụ etosịa nke bata n'ụlọ m kwụwasa nsọ okwu na mgbe obu ga-adịrị ka ahụ na-abara aka isi chekwaba anyị ilu ya na ndụ ebebe. Amen. Ka anyị lotekwa maka ịnata oriri, anyị akwụ na line ka a si eme, maintaining social distance. Ị na-abịa ịnata oriri, ị ga-anọ na mask gị, enyezie gị oriri, ịpụzie iwepụzie mask. Ị nọrọ na line ịnata oriri, ị ma na-ekwu ukwe, ị ga-emechi ọnụ gị ka anyị gbaa mbọ hụ na anyị dobere iwu ndị a. Daalụnụ. Ndị nnata oriri pụtaba. Ka mụrụ Yesu eze anyị na Bethlehem n'ụlọ anụ, Maria bụ obe ya akwa, wee nyibe ya n'ahịa ya. Glory, Gloria in excelsis Deo. In excelsis Deo. Dị chatụrụ nọ n'ime ọhịa, debere nsọ n'obodo ahụ, ka ha na-eche atụrụ ha. Ha nụrụ ukwe nke ndị mmụọ ọma. Glory
seize the says the Anatagom Yesunobi Obumbosea Nore Osinegwe Bia Noa Otito Dere Yo Naumene Kanse Plonge Onye Zopo Tanke Ejimobim Nine Kwelo Chukwu Nye Okike karịa onye nwe anyị ijirila oriri nsọ zụọ anyị hụ anyị dị umeala arịọ ka ere obiọma gị mee ka anyị jiri okwukwe na-anụ olu nke otu nwa gị wee bụrụ ụmụ gị mara okwu ọnụ mana omume anyị ga site na Kristi onye nwe anyị amen. Ka anyị nọdụ anyị na ime moto anyị ozugbo, so anyị nwere obere ọkụ one ilotekwara anyị niile dịka ọkwa anyị na-amụ eri oge maka Religious Congress nke na-abịanụ February 18 to 21. Ọ ga-abụ Zoom. Nke ọzọ anyị na-elotekwa bụ anyị ga-ama ọkwa ya ụbọchị ụka ọzọ nye unu ditelu ihe gbasara ya bụ maka Martin Luther King breakfast nke a na-akwado. Ọ ga-abụ na Zoom ka a ga-eme ya ụbọchị ụka ọzọ, ma ọ bụ ndị nne na nna a ga-ezigara unu ozi, unu agbasazie ya. Ndị nwere ike ịbanye Zoom ka ha gụọ ihe dị na ya wee soro usoro ya esi were mee ya. Ka anyị letakwa nkwa anyị kwere n'arọ gara aga Together in Mission Capital Campaign, nkwa ọhụrụ na anyị kwere ka anyị gbaa mbọ ka anyị na-emejupụta nkwa anyị kwere dịka anyị si wee kwekọta. Nke ahụ maka ndị communion class, nne na nna unu ka anyị na-agwa. Communion class ga-ebidokwa na Zoom ka ha si eme oge ha ji eme ihe ụbọchị ụka ọzọ January 17 ha ga-ebidokwa ya. Ọ bụrụ na nwa gị ma ụmụ gị nọ na communion class, ọ bụrụ na ị nwere ajụjụ
kpọọ ndị nkụzi ha, ha ga-akọwara gị. Unu ga-ebido ụbọchị ụka ọzọ oge unu ji enwe ya. Nke ọzọ bụ ihe gbasara diaconate, ndị na-enyere ụka aka, inyere ụkọchukwu aka, ndị chọrọ ichi deacon, married deacon. Ihe gbasara ya etinyere na nke ndị nne, etinyere na nke ndị nna. Onwe ajụjụ ị nwere, ịgacha through it, ebe ị ajụ ajụjụ dị ebe ahụ, ị nwere ike kpọọ parish gị na fere ya kpaa nkata maka ya. Ya bụ anyị nwere ọtụtụ ụmụ nwoke, anyị nwere ọtụtụ ezinụlọ, anyị etobegokwanụ, anyị eruo n'oge ya asị na e nwere ndị bụ dikin n'etiti anyị na-enyere fara aka elekọta anyị anya, na-enwekọrọ ụmụ anyị na-aba seminarị. Anyị eruo n'oge ọ bụrụ ọsọ ụmụ ndị nke ọzọ ma ndị ọzọ ga na-eleta anyị. Anyị eruo ileta onwe anyị anya, ya bụ inweta ndị ya echi dikin na ndị ya echi ụkọchukwu n'etiti anyị, ka anyị na-etinye ekpere anyị na ya, na-etinyekwa uche anyị na ya. Anyị were ohere a wee na-ekene onye ọbụla, ndị niile na-enye aka n'ụzọ dị iche iche. Anyị na-ekene ụnụ, na-asị onye ọbụla ya jisie ike. Echi niile ndị niile nọ n'okpuru Los Angeles Unified School District, echi niile ka unu na-echigakwa. Tuesday ụmụaka niile ebidokwa akwụkwọ. Ka nghọta nke anyị nwa nọ ebe anwa, aka ga na-eme ya na Zoom gị wee lue mgbe ya asị na ụmụ akwụkwọ na ihe ebelatana, ewere jebekwa ihu iru na iru. Anyị wee na-ekele onye ọbụla, wee na-ekelekwa onye isi anyị, onye ndu anyị, ụkọchukwu anyị, Fada Jude Umeobi, ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Anyị na-ekele anyị niile etu anyị si wee okwu ike ịpụta n'ụbọchị tata, wee na ọkwa niile wee chụkwa jamasị anyị. Anyị na-ayọkwa nchekwaba nke Chineke, ngọzi ya na mgbaziri ya oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọ n'elu ụlọ na-enyekwara anyị, ka Chukwu dike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Ekele dịrị Chukwu. Ụbanụ ndị otu Kristi, aja misa agwụgo. Gawanụ n'ime ụwa ka unu wee doo ya nsọ. Unu bụ ihe ka ụwa ọmụrụ nke Chineke, gosi unu mmadụ niile eziokwu nke Chukwu. Daalụnụ.